Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ bụ mgbe Obiọma naruru wee kọọrọ nne ya ihe ya na Adaeze bụ nne ya ukwu karịrị. Nneọma nwere nnukwu ọṅụ ụbọchị ahụ n'ihi na kemgbe Obiọma malitere ọrụ, o nwebeghị onye sịrị ya na nwa ya mere ajọ ihe wee ruo ụbọchị ahụ. Obiọma gwara nne ya na Adaeze gwara ya na ọ ga-abịa n'Orie n'Abọ na-abịa maka ikele ya na mbọ ọ gbara kemgbe ọ malitere ọrụ na nke ya. Ọ bụ eziokwu na Nneọma na-enwe ọṅụ na Obiọma amụchaala ọrụ mana ihe ọzọ na-ewute ya n'ime mmụọ bụ na o nweghị ego ọ ga-eji malitere Obiọma nke ya. Nke a mere o jiri kpebie na ya ga-eje na nke nwanne ya nwoke ka ọ mara aka o nwere ike inyere ya. Ka oge mgbede ụbọchị Orie a kara aka ruru, Nneọma buuru nkata ya gaba n'ugbo wee gwa Obiọma ka ọ nọrọ n'ụlọ na ya ga-alọta ọsịịsọ. Ọ gwara ya sị, ọ bụrụ na mmadụ achọta m gwa onye ahụ ka o nwee ndidi n'ihi na aga m abata ngwa ngwa. Ka ọ na-akụ elekere 5 nke mgbede, Adaeze na ụmụnwaanyị abụọ wụchiri n'ụlọ Obiọma ha buru ihe niile e ji akwa akwa bata. Adaeze jụrụ Obiọma ebe nne ya nọ, o wee kọọrọ ya. Ka ọ kpụ okwu n'ọnụ, Nneọma buuru nkata ya wụchie, ya na nwa ya nwaanyị mere ngwa buputere ha ezigbo nri ụkwa ha siri tọrọ ụtọ. Igbo tụrụ ilu sị na ọ bụ ka onye si eme ka e si emere ya. Adaeze kpọrọ Nneọma gwa ya na o nweghị ihe ọzọ butere ya n'ụlọ ya na-abụghị maka nwa ya bụ Obiọma. Ọ gakwara n'ihu kelee Nneọma otu o si wee zụ nwa ya nke ọma n'agbanyeghị na di ya bụ Chikaọdịrị anwụọla. Ọ gwara ya na di ya bụ Chikaọdịrị ga-enwe ọṅụ ebe ọbụla ọ nọ n'ihi otu o si wee zụ nwa ha nwaanyị bụ Chikaọdịrị.